My baby, oh, you go shut up, oh, harabanko. Oh, baby, baby, oh. Baby, mkpụrụ akwụ. Onye, ah. Ele ewu na-ata, which go to the top of my crop, so. So! Amakwana m okwute ahụ, gịnịkwanụ? Nche emelụ m arụ. Ewo. Ka na-eme gị? Chekwa. Hey! Ee, gịnị? Hey! Collins! Ya nwoke m, it's too early. Ọ dịkwa too early. Collins, ọ gị na-abịa bụrụ block n'ime ọrụ. Na you dey come drop ogede for my shoe, my farmland. Ka ebe ogede dịkwa n'ebe a, nwe Ele ogede ihe na ihe okwu ha ka gị na-atọ. No be the come shit for my people. Get the other that don pass there. Mo something come long like this. Nna asọ onye nyere si na ọnwụ na ma nyere ya. Mmadụ ọ na-anyụ nsị n'ala ngụ. Ebe ọ- Ebite ọnụ gị anụ anụ. Ebe maka na ụmụazị ibe gị Respect ụgbakọ onwe ekwu. gị. Ọ dịkwa too So na early. you dey come shit for my Who my shit? farmland. Who- No be you dey shit every day while dey pass here dey spit. I no shit anything, biko. Ele ihe gara aga. Ebe okwu adịla ịtọ n'ịnọ n'ise n'isii Na na asaa, na asaa. asatọ, na itenaanị. Mere gbuo Ka nnu ife. So ihe awụ ihe nweri n'ọhịa, chop in the bush. You wanna nwanna m chop in nede. the house. Hey, good afternoon, gbuogu. Anyasị. Miss you. Mgbede. Ọkụ ya? I swear. Ọgọnọdụ. Bye bye. Ele otu o siri gide enye gị ọfụma, nwa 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 mọtụ small stout, nwa bọtụlụ, nwa idi m, lekwe nga ihe a na-enye gị ọfụma, lekwe irokotiri gị na ya nọ n'ime ọhịa. Chief, chief. Achọkwa m ihe a na-akọ. At your age, a na-eri gị n'ọhịa. Ịgbala ụka. Gị nwa agbala ụka. Ịgbala ụka. Ọ gị nwa agbala ụka. Irele ka ogiri ịwụ. Gị nwa Ịwụ okorobịa na-enwe handsome without brain. Gị nwa enwere. N'ogologo gị niile na-anwụ n'ime ọhịa n'ukwu mkpụrụ ji ahụ. Ọ bụdụ si n'ọwa ọhịa ebe a kọrọ ji ma ọ bụ ebe a kọrọ ụmụ protonius animosity nwere fiber n'ọhịa mkpụrụ mkpụrụ This nkịtị. is natural creation. Gị gawa ime natural resources. Yes. Dị mkpa ọma ha ka gị. Ọ gịnị dị? Your mate nọ na hotel kwụ ụgwọ hotel esi a na-eko ha n'isi. Ọ Gị ba ga n'ime ọhịa na-abịa anyụrụ ma ike otele ga-akpa gị ọkashi dị si uke ama agụ gba were shovel kọrọ shị. Chief, akpọkwala m Ama eji iyi o. shịga aga ekpere. Abụkwala m ọnụ kịta. Ama akọrọ shịgụ ga ekpere, a ga-eme gị fasting n'elu shịgụ maka anyị gide dotorororo dịsi ya agwụ gị. Nekwe ka nsị a na-abụrụ gị bọmbụ. Nsị onye ga-agwụ? Ị na-eme ekpere a, ọkụ ga-agba gị o. Lekwe onye Ọkụ ga-agbakwa gị. Enyi bọmbụ, enyebedị bọmbụ mezie ezi nna gị. Ọ gịnị bụrụ ihe a mmadụ every time ị na-epegharị? Eh, gịnị? Ee, ele onye nwe mpịarị nwoke pịọm pịọm Ihe pịọm. na-achọ n'isi ụtụtụ a. Ihe na-achọ Agachọga m n'ụzọ. ada nne gị. Gị na onwe gị ele ihe chọga n'ime ọhịa? Ebe a bụ Are you supposed to ala be nna m. in the bush? Ala Ebe a ala nna m. ọ ga ga-eli gị. Mba, anyị m You ebe a. must be buried in your father I ground. dodge it. Ọma mme. Dịba aka gị mgbe ike ga ike gacha eriri. Ọ chọọ nke gị. Ike gbala gị gị na-efopụta iwepụta gị ifekpo gị wepụta gị ifekpo nwoke cucumber. Nke gị Emere ọnwụrụ gị eme. anwụ. Nke gị ọnwụrụ anwụ. Emere gị eme. Ewere shuga gee gị n'ukwu kwahụgebe iko ị ga-akwakọta iko kwara ọrịa kwa n'ọrụ ma nga ka a ga-ebute ozu gị maka Chineke kere m na ga ma afọ ma afọ ma afọ nwa alarị nda close to the ground. Gịnị ya gịnị ya so ya abịara nga adali isibiti kacha kacha ụkwụ otu isiri kacha ụkwụ gị na nga ka a ga-esi akacha ụkwụ n'ala ili gị ma ga agbado ka dị si. Bụ dịka mmadụ iburu imo. Ọ dị mmadụ ahụ ịwọ ihe m wọ. Amụ the new version of you. Oh, new version. Ọ ihe m wọ. So mụ old version. Iwu outdated. Old Testament. Ọ nna m nta nke ogositara ihe iwu. Kwadoro. Nsogbu ọga nsogbu ga-adị. Imo. Abịa. Anyị afụ. Shame. Ọkwa gị nwa n'obodo a. Shame. Gị nwa n'obodo a. Shame. Anyị enwe. Nweri n'ọhịa. Oriri ụlọ. Ori n'ime ọhịa. Oriri elu osisi. Dị mkpa ọma ha ka gị nọ ịbịara ịbịara nga bịa bịa mere m two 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 for two. Kedu ihe ha na-esi? Hey! Chineke nna nga ị nọ mee ihe a ka a ga na-ebute ozu gị ma afọ ke nwaanyị a na-ada agha ahụ. Ledo ihe o si gị ee ee si ka ogiri ụbachi nwa agbọbịa na-asada ha onye ntọnwa dị eji kpụrụ ya ga n'ọhịa because ụdị onye a gị kpụrụ ya bịa ga n'ụlọ ịratụ. She will use her percent ọdọ ihe sentiere gị mụlụ akpọrọ gị gabe ndị agụ down gị gaga gbunwuru ote ekpe gị ekpe gị ekpe gị ihe anọtụ ị ga-ehula logide ote pịa nwụrụ. One day gị be ndị gide ekuli ahụ ị ga-asọwashi bụrụ na onwe unu nyefee Kraịst n'aka unu si mba. At this hot afternoon, so many of your mates are somewhere doing something very lucrative. Ihe bịara bịa iwu onye hụlalụ hụlalụ nwanne m hụlalụ hụlalụ nwanne m hụlalụ. Collins bịa tige ya etige gị na aṅụ. You gave it to me well well. Ị ga-ehụlalụ kata maka agba maka ebe ndụdụ n'ime ọrụ m na gị kpọ m onye oshi mkpụrụ akwụ ahịhịa nọ n'ọhịa ga-agbara m aka ebe ụmụ ahịhịa Chineke kere asị ihe niile kere eke na-efere Chukwu aka ahịhịa na-efere Chineke aka. Unu bịa nga na-emere m ụtọ. Don't worry. Bịa bịa kwaba iko ibukwa machine tara aka agafe gbakwa ụka onye. nwe nkịta na bịakwa bịa jiji o. Ọkwa otu ka a na-esi ebido ebe na ya eshie Collins. Collins ahụ dịkwa ha. Collins hụkwa nkịta na ugbo ọ ga-amụkwa nwa. Go your house kwa iyele iyele Oluwa boy.